Igbo bụ Igbo, o nwere ajụjụ nji wee bịa. Ya bụ ajụjụ na-eri m nri n'alụ. Ọ na-eme m na-aghọtazi na ọ bụghịzi ofu chi kere anyị niile bụ ndị nọ n'ụwa. Kedu ya bụ ajụjụ? Ya bụ ajụjụ na-agasị kemgbe nne mụrụ m matara ife. Eziokwu ka m na-ekwu. Ife ọbụla m na-agwa mmadụ, ana m eji obi mmiri na-agwa ya. Ana m akọwara onye ọbụla ka o si wee dị m na mụ na onye ahụ fụ. Ụfọdụ ya sị na nne agba ndụ m n'anwụ, na-asị na onye na-ezoro nwanne ihe ma oyi ya ma ndị ya na ya na-emekọ ihe ọ bụ ezigbo ife ka ọ bụ. Kedu ife nji wee bute ajụjụ a kịta? Ajụjụ a bụ ụmụ nwaanyị anyị ka ọ na-agara. Kedu ihe kpatara nụ nwoke ga-abụ gwacha nwaanyị eziokwu? Nwoke na-agwa nwaanyị eziokwu ka nwaanyị na-agbala ọsọ. Nwaanyị pụta ọsị gị gwa ya eziokwu na ọ na-alaik eziokwu. Ịgwacha ya eziokwu ka ndụgo dị, gwakwana ya ka isi wee nọgara. O ji maka ya bụ eziokwu ịgwara ya wee gbala gị ọsọ. Mana ọ bụrụ na ndị ahụ bụ ndị mmebi, ndị mmehie, ndị na-aghasasị ihe na-eme, ndị anaghị esi iwu Chukwu, ha bịa ha were asị tụjusi ebe niile, were pakeji cha onwe ha. Ọ bụzi na nwaanyị fụ pakeji naanị ife na wee mabaa, mgbe ha ga nọ ọnwa na-abụ ma ọnwa na-atọ, ha gbasaa. Ọ bụ ndị ga-emegide wee nụ onwe ha. Mgbe ha ga-anụ onwe ha, ihe niile ha pakejiri atọ esibe. Ọnya mere divorce ju ebe niile. Ana m ajụjụ unu ume ibe, ọ bụ ihe ọjọọ na mmadụ na-ekwu eziokwu? Ndị a na-ekwu eziokwu, gịnị kpatara ha ji ata afụ? Ndị a na-ekwu eziokwu, gịnị kpatara ọtụtụ ndị mmadụ n'ụwa ji akpọ ha asị? Kedu ihe kpatara na ndị a niile na-ekwu eziokwu bụ ndị na-ata afụ, ndị anaghị ekwu eziokwu bụ ndị na-aga n'iru? Kedu ihe kpatara ya? Na ihe ọbụla itinyere ụgha, nkụzi ka m na-akụziri unu ife a. Ihe a bụ experience m nwegoro na ndụ. Ihe ọbụla ibidoro, or relationship or business or family or anything ọbụla imegide tinye ụgha n'ime, ihe ahụ amala asị o mebie. Ihe ahụ amala asị o bute okwu. Ọ bụ ihe mara experience nwe ka m na-agwa unu. Ihe nji hibe Obi Nwanne Foundation ọkwa ka ndị ahụ bụ ndị eziokwu, ma nwoke ma nwaanyị, ka anyị gbakọ ọnụ, ka anyị were ụzọ eziokwu wee na-aga n'iru. Na ndị ụzọ eziokwu na-adị ogologo ndụ. Eji m onwe m ama atụ.